Nwaanyị mụọla ụmụ na-atọ mgbe m dị very young. Ekwere agwa ụmụ m na ọmụ bụ nna fa. Ofu nwoke sị m na ya amalite bụrụ nwa obere nwa okolobịa, ịghọtago, ya gbara mma nwoke, ya nọ skuul. Sọkwana ya ịgbagonu onye na-achọ ka ya si survive. Ya wee fụ dis woman ya na-enyere aka. Ya ga-akpọkene nọ shuga mami ya ka ọ bụ. Ya na ya na-abụ wee bido wee kwụba. Na dis woman zụrụ ya n'akwụkwọ. Andị na onye kwanyeli ego ya ji wee bido biznes ya na-eme ọfụma. Na ke na-akọla anyị ife a kịta na ya anụgo nwaanyị mụtasị ụmụaka, ọkwa ịghọtago. Na dat woman ya na-agwa anyị maka ya na ya mụọli ụmụ na-atọ, nwoke na-abụ na ofu nwaanyị. Mana before ha agbasa, na ọ gwara ya si ya that na ya chọrọ ka ihe a ha mere ka ntị na-abụ ya. Ya chọrọ. Ọkwa ịghọtago. Olu one day, ya na ofu nwa ya wee kọkọ akụkọ n'ụzọ. Ya wee na-asị ya na iru gị dịchakwanụ ka onye ya ma. Kedu onye bụ nna gị? O wee kpaa afa nna ya, ọ bụla afa that woman. Kama na papi ya anwụgo, ihe a ka ọ gwara ya. Ọkwa ifugo. O si bụ na since afọ ihe a wee dị n'ilie n'ute. N'eziokwu na fa kwuru na ihe ha na-abọ mere ga-akwụsị ebe ha medebelie. Mana ya mara na dis woman ga-agafe ịgwa ụmụ ya na ya anwụgo. Ọkwa ifugo. O si m kama na o wee ka olulu, ya wee jekwuru ya wee na-asị ya gwa na ụmụaka anụnwa na ọnya nwa mụrụ fa. Na ife ụmụaka na ụmụaka na-emesi ọfụma na ụmụaka amakasị. Mana n'isi ha bụ na papa ha anwụgo, nwaanyị ya ka nọ ndụ na o nwee ka ọ dị. Na ka ejele ịyọ dị woman si ya biko ya gwa na ụmụaka na o chilie serious warning si ya na omenye na ya ga-akpọli akpọchie. Na dị woman ji ego na dị woman na-eme ọfụma. Ọkwa ịghọtago. O si bụ nne mana o nwee ka ọ dị. N'eziokwu na ya nọgolo onwe ya. Mana kwa mbọsị ya dị n'ele ala na ya dị alala ụla maka ụmụaka. O si m nne na ya chọrọ ka ya nalị ya ụmụaka anụnwa ma ọ ka ụmụaka mebeli ya netin ma ọ ka ndị tinime na ọ na ya chọọ ka ụmụaka malụ na ya bụ nna fa andị na aka nọ ndụ. Na o nwee ka ọ dị ụmụaka na-akwụgalị na-eche na papa fa anwụgo nwaanyị ya dị ndụ. O si bụ nne na ife a na-agwa m ife a kịta na ya chọrọ na ya emekigo decision na ya chọọ ka ya kwụsị ụmụaka afụ n'ụzọ. Gwafa na ọnya nwa bụ nna fa. Fa gwagodu mama fa o sebe okwu, ọ sị na ọ ga-akpọli akpọchie. Ya kpọli akpọchie. Maka na ya ma na ụmụaka amagolo ife. Andị na ha ga-adọ hapụ ime onye bụ nna fa. Ọkwa ịghọtago. So ndị mmadụ na-agwa ya anya trikwana ya na agreement wụkwa agreement na fa na-abụ kwulu ekwu kwụsie setụlụ ọnya ịmagolu na o nwere ife na-eselu ha na ihe a bụ ihe o kwere dị woman na nkwa ya emenie. O si bụ ma n'oge ọbụla dị ti na-edi n'ilie n'ute na ya chọlịla ịgwa ụmụaka ihe pụta na ya ka afụ bịa. Ya wesị ka amala ife ndị mmadụ lụ. Nwanne m kedu ife ilo? Kedu ihe o dogo ka dis man mee na? Ọ bụlụ gị. Ị ga-agwa ụmụaka anọ gị nwa bụ nna fa ebe mama fa chọrọ ịgwafa ebe mama fa gwago ha na papa ha anwụgo. Just for your own peace. Ka ya kwechiliri ife gị na nwaanyị a kwuru agwa na ụmụaka anụnwa na ọ gị bụ nna fa ka fa nọlụ na-eche na papa fa nwụrụ anwụ. Ịghọtago. O si m ọkwa ịmụ ihe anụnwa a na-asị na nwatakịrị too na ọ ga-achọba nna ya. That it depends ife nwaanyị agwala ụmụaka afọ. Na nwoke na-abụ ofu nwaanyị na fada achị ya maka na gịnị mere na the woman plan destiny very well. Na ya mara ma ogwusikwulu inyi decorate a na ngwulie. Ya mara ma inyi papi akọ inyi nyanwa. O ji wesị ụmụaka na ya anwụgo. Ọkwa ifugo. O si bụ n'ike kwụọla ọtọ gwa ya. Na oke picture ya na afụbe the woman na ife ya na ịyara m onye nọ na the picture asị picture papa fa. Etu the woman si wee gha ka ọ dị ten. O si m n'ike kwụọla ọtọ gwa ya. Onye gwa na ụmụaka na ọnya nwa bụ nna fa ihe pụta na ya ka afụ bịa. Ka onye dobe iwu ya na nwaanyị a dobelu maka na nwaanyị a nyeli aka ndị na ihe a bụ ihe ha kwuru ekwu. Ka ọ nọzi alọtaba afụfụ dọlụ nje a. This one gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwoke aka iji ma ife ọ ga-eme. Ma ya kwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.